Obagu tiger. Keribe na man nkawe no so udo dikwa. Keribe obu. Oya na aboda ki keribe obu udo dikwa. Dan no kan bu inteligo re na. Oya na. Keribe obu keribe na aboda ki. Mu roba shin Ini le roba. Makashi. Roba bu nsogbu gi. Makashi o den no kitana no bi adoro mma. Ya bu na roba bi na aboda ki. Roba bi na aboda ki. Makashi. Olo yan na. Obagu tiger. Tell me something. I need to hear something. What is bothering you? Mu roba because this is but roba shin ji ato. Roba bu nsogbu gi. I nwere nsogbu na. Eyi ja eji mu. Ọ dị na nwa m. Enwe azụ m ọbịa na. Filis ya, ọ dị na nwa m. Dị na nwa m. Ibu, olo ya nna. Mpa ibu no so ibula anyị na fa Ibadan State. Olo ya nna. Olo ya nna. Ibu oliva. Ibu federal. Obagu tiger. Nwanne. Odogwu na wani mezo echi. Kami ibele ya mo odogwu. Iri ka me live. Ozugbo na ka na emu na. Kaya pa ya selva na. Amala mesin. Ito tanda nam kaya po.